Borrow me your ear for 5 minutes. Ka m gwa gị the truth, the hidden truth about this brother a na-akpọ Brother Shigbo. This brother na-eme video over the years na-agwa gị sị gị na Christianity dominated ụwa. Ọ gwa gị sị gị na without Christianity there will be no this world. In some cases, ọ kpọrọ gị names of millionaires n'ime ala Igbo or millionaires around the world ndị bụ Christians. Ọ bịakwuo ọzọ sị onye ka ịma bụ onye ọgọ mmụọ nwere ego, nke ọ na-akọwasị that na ndị ọgọ mmụọ ndị omenala adịla enwe ego. I want to prove to you right here and right now that na this man ị na-afụ in this picture bụ a liar and a deceiver. Pay attention ka m gwa gị ife ị ga-eji malụ that na Christianity baalụ mere ụwa, na Christianity bụ a weapon eji destroy ụwa. Na-ewepụ Christianity n'ụzọ ụwa kara ịma mma. In 1967 to 1970, 4 millions of ndị Igbo ka egburu n'agha Biafra. According to the historians, the most painful agha, kedu onye gburu ndị Igbo a? Ọkwa Gowon, a Christian Kalobi gbuo his fellow Christians in that magnitude. Kedu ndị fana Gowon melefa? Ndị Britain. Ndị Britain, kedu the religion? Christian. So Christian country used a Christian leader n'ime Nigeria wee gbuo 4 millions of ndị Igbo, their fellow Christians. Please follow me. Patrice Lumumba of Congo, egburu ya egbu. Mohamed Krumo, Thomas Sankara, Muhammad Gaddafi. There are many more names. All these people mentioned now, egburu fa niile egbu. These are the innocent Africans. Ndị pụtara genuinely ka liberate Africa from their colonial grip. Kedu ndị gburu all these our heroes of Africa? Kedu ndị anwa? Americans and British through their CIA agents. America and British 100% Christians. Before your eyes, in 2015, Barack Obama, a Christian, American bụ a Christian country, abịa n'ime Nigeria, replace ya Goodluck Jonathan. Goodluck Jonathan, a man nwere good agenda, good plan for mụ na gị bụ Christians. Obama abịa replace ya this good man now, Goodluck Jonathan, to onyeisiala Muhammadu Buhari, create ya Boko Haram and the Fulani herdsmen, bunye fa millions of dollars, equip fa, motivate ya fa, ka fa wipe Ngibu Christians away. And it came with that 2015 law today in Igbo Christians now in million. Who are the people involved? A Christian country and a Christian leader. Please pay attention. I'm taking you somewhere. Muhammad Gaddafi, a man no jiro biani nebia, ka o mee ka Africa dịka America, ka o unify Africa, ka Africa dị united. Fegbuo this man. Today, the entire Libya na-esi mmụọ gaba dịrọ mma, naba dịrọ mma. Kendi melefa, Christian leaders and Christian country, Barack Obama. Ọkwa that your favorite American Christian leader, Donald Trump, na-achọ ka o gbuo Ibrahim Traore. Donald Trump na-achọ every possible mean ka o gbuo Ibrahim Traore. America, the Christian country, British, the Christian country, na-agwa ndị bụ Africa, onye kwụrụ ọtọ anwụchi ome na ndị bụ Africa, ị ga-akwụ ọtọ n'ụwa. Their mission bụ na fa ga-dominate gị, suppress ya gị, and silent ya gị. Donald Trump ọkwa Christian, a born again, your favorite leader. Hope Uzodinma, the governor of Imo State, ọkwa Christian. I got a church last month, Bune Bible enu, a very big Bible, the biggest Anglican church or Catholic church, whichever one, I don't care. Oga dear, Bune Bible enu, na wangi bonyi Igbo, please forgive me. I am sorry, n'ifobra meloge. Millions of ndị Imo, our women and our men, ebe kafano tata n'ime. Kedu onye dị responsible n'ọnwụ ndị a? Ọkwa Hope Uzodinma. Hope Uzodinma onye ka ọ bụ a Christian leader, a born again, n'ebu Bible, ebusi Bible ike. Emmanuel Macron, ọkwa ime onye ọ bụ onye kwụrụ ọtọ enwetu ome ya na ndị bụ Afrịka inwe ike ịkwụ ọtọ n'ụwa. Functionally enable a Christians born again. With this little history, provide the log now with evidence. Na bro na na-atụ asị. My question now wee bụrụ, Brother Shigbo, Igbo Christians,
Is Christianity making this world better? Or Christianity on mekowa neninu na jonjo? Listen, there was this video naga viral now. I don't want to mention name, but I hope that if you go this video, one of the Igbo billionaire Melopati na Abuja, like I said, I don't want to mention name. Either before the party or after the party, there was this group of men, about 5 or 7 in number. They were all wearing the same clothes. Far about this brother around. May Fedika incantation. At the end of their incantation, far Kuloto may one or two things. Things family in that video, the two suspicious, like Nandia belong somewhere. I know many of you have forgot that video. Do you think that all these Igbo billionaires, every single thing family, Febutia in social media, do you think Nandia are Christians? All of them one by one are Lochago Church near Jesus. Christianity and church, Bebendia Musu, occultic men and women, na be a hide. Christianity and church, they protect, na cover, occultic men and women. Under the umbrella of Christianity and church, kafana hide. Most of them, Christianity, but the problem. And the earlier you know the truth, the better for you and I. I rest my case in Igbo. Agazieno.